fakanyi jaga fada igirigada bukwananyo fada igirigada bukwananyo fada igirigada bukwananyo omeluko kulo people's club odogwu omeluko kulo people's club odogwu people's club oduso falulelo. My dog for the people that tell you. People that can't forget my name. The bigger blood from Peter and yes. Who's the in-law? Who's the in-law happens? They don't know the government. Ladies and gentlemen, this is how we do it. When the Igbo people are gathered together like this, when there is a party like this, the Igbo people always we recognize your presence. We are in Afghanistan. You have been a very good friend of us. We want you to Afghanistan, sir, you can even $60. Give honor to who honor you. Yes. Has been a very good friend of ours. Has always been around whenever we are celebrating. So we say thank you very much. From Cameroon. Oh, the $10 award. Yes. And then they conclude again. Not knowing why I even preach it. Yes. For your information, please, we have everything here. We have food and drinks. Whatever thing you want to eat, you want to drink, go forward and drink. Whatever thing you want to drink, please let Moses. Anti-Bridget BF International G20 Irawa Original Party. So, yes, ladies and gentlemen, I thank you all for all your representations this evening in this very grand occasion. I say, may the Almighty God bless you all and live all your respective places going. Enjoy the evening with us. We have assorted types of food, drinks, music. Remain with us and be calm. Don't make noise and don't make trouble. Thank you very much. Because any moment from now, national president. So we go forward to
Second Vice National President Oliver Nikogwe Neganono. DJ, qu'est-ce que c'est bon ça? Ihe anyị na-eme taa bụ mmemme a na-akpọ Krismas n'ala Igbo na anyị na-akpọ ya Saraka n'arụ. Ọ ya anyị na-eji enwe aṅụrị maka na Chineke chidobere anyị n'ime arọ anyị nọsịa onweghị ihe ọbụla mere anyị nye anyị ngọzi. So ahịa anyị na-eme ihe a bụ iji ekele Chineke ekele anyị wepụta aṅụrị na ezinụlọ. Ọ otu anyị si eme ndị oyibo na-akpọ ya Krismas, ndị be anyị na-akpọ ya Saraka n'arụ. So ekele dịrị otu dị anyị. Amen. Chairman, biko anyị si ka anyị mara ihe unu na-eme taa. Biko kịkọtagala mmemme ebe ihe unu na-eme taa. The Igbo Union Schwarzwald, Modern Sea, na Tuttlingen. Anyị na-eme mmechi afọ. Jikwana ohere a na-ekele Chineke otu o siri kwagide anyị. Anyị ekpere afọ abụọ anyị bịakwara sị ka anyị nọkọ nwa aṅụrị pụrụ iche ọnya anyị na-eme taa. Nnọọ. Anyị bụ ebe a irikọrịta na ṅụkọrịta na mmechi nke afọ n'ihi na otu Chineke nna gị nke niile jiri edu anyị site na mbido afọ a wee rute n'ụbọchị nke taa. Ọ ihe mere anyị ji gbakọ. Chris, ka ị gbagara ihe unu na-eme taa ka o si aga biko. Dịka gị nwa ama ịwụ onye ọnwa emume afọ nzukọ ndị imechi afọ 2018 ọ ya ihe anyị chọrọ ebe nke a. Anyị chọrọ ikene Chineke maka ndụ na ahụike o nyere anyị ya anyị ọnọdụ iji gbakọ ebe a inwere ahụ iji kene ya maka n'ọnwa o mere anyị mekwana Igbo ndị anyị taa aṅụrị ha mara ihe anyị ga-agbakọ n'ọnwa ọbụla ọya ihe anyị ji anyị na-asị Chineke ndụ a na ahụike nyere anyị rute n'ụbọchị ya taa ma gwa Chukwu onye anyị na-enwe ike banye n'afọ nke na-abịa abịa ike nwekwa emume nke afọ na-abịa abịa anya n'aha Southwest ebe a zụta ebe a na-eri ebe a na-aga Biko Igbo Union gosi na ihe unu jewuru Igbo Union biko anyị na-ego na anyị na-ego ele onye ọgụ egwu anyị Chris, I hand you over microphone. Chris Onala, I hand you over microphone. Please, we are about to entertain you, our guests. We are about to entertain you in what you can do. So please give us your attention.
record before.
Bye.
Also in Freiburg. My own beautiful sister. Hi there, welcome. Everywhere. How are you? I put in a moment in job. Another program on us goes to we are dedicating this music to Chairman Igbo Union Tuttlingen. Chairman
biko biko kọọlanụ ha aka